Aha m bụ Igbo. Kedu ka ị mere? Today we learn about numbers 1 to 20. Ọnụọgụgụ otu wee ruo iri abụọ. Ọnụọgụgụ means numbers. Wee ruo means up to iri abụọ 20. Ọnụọgụgụ otu wee ruo iri abụọ. Numbers 1 to 20. Alright, we first learn numbers 1 to 10. Then we learn 11 to 20. Alright? Okay. 1. Number 1. O2. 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 2. Abụọ. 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 3. Atọ. Atọ. 4. Anọ. 4. Anọ. 5. Ise. Ise. 6. Isii. Isii. 7. Asaa. Asaa. 8. Asatọ. Asatọ. 9. Iteghete. Iteghete. 10. Iri. Iri. Alright? Okay. Let's say it again from number 1 to number 10. Alright? 1. Otu. 2. Abụọ. 3. Atọ. 4. Anọ. 5. Ise. 6. Isii. 7. Asaa. 8. Asatọ. 9. Iteghete. 10. Iri. Alright? Can you say it? Alright. Try it yourself. 1. Good. 2. 3. Atọ. 4. 5. 6. 7. 8. 9. 10. Iri. Alright. One more time. 1. Otu. 2. Abụọ. Abụọ. 3. Atọ. Atọ. 4. Anọ. Anọ. 5. Ise. Ise. 6. Isii. Isii. 7. Asaa. Asaa. 8. Asatọ. Asatọ. 9. Iteghete. Iteghete. 10. Iri. Number 10. Iri. Alright? Good. Let's try 11 to 20. Okay? When you want to say 11 to 19, you combine 10 and the numbers, as in 10. Then you combine number 1, number 2, 3, 4, 5, 6, 7 to 9. Alright? Okay, see. When we want to say 11, we say 10 and 1. And in Igbo means na. Na. N-A. Na. Okay? So, when we want to say 11, we say iri. Remember, we said iri is 10. Otu is 1. So, when we want to say 11, we say 10 and 1. Iri na otu. Iri na otu. Iri na otu. Okay? Alright. 12. 12. 10 and 2 is what? 12. 10 and 2. 12. So we say
iri na abụọ 10 and 2 iri na abụọ iri na abụọ. All right. 13 iri na atọ iri na atọ 10 and 3 10 and 3 iri na atọ. 14 iri na anọ 10 and 4 iri na anọ. 15 iri na ise iri na ise 10 and 5 iri na ise. 16 iri na isii iri na isii 10 and 6 iri na isii. 16 17 iri na asaa iri na asaa 10 and 7 10 and 7. 18 iri na asatọ 10 and 8 10 and 8 iri na asatọ. 19 iri na iteghete 10 and 9 10 and 9 10 and 9 iri na iteghete 10 and 9. Okay. 20 iri abụọ. Now remove the na, which is the and. Iri abụọ 10 2 tens 10 into 2 no 10 2 tens yes 2 tens. Iri abụọ is 2 iri is 10 so 2 tens. Iri abụọ 20 iri abụọ. All right, quick rundown. 1 otu 2 abụọ 3 atọ 4 anọ 5 ise 6 isii 7 asaa 8 asatọ 9 iteghete 10 iri 11 iri na otu 12 iri na abụọ 13 iri na atọ 14 iri na anọ 15 iri na ise 16 iri na isii 17 iri na asaa 18 iri na asatọ 19 iri na iteghete 20 iri abụọ. Okay dear, if you don't get it this round, repeat this video and you will surely get it before you finish this one and repeat it yourself. I think you will get it. In fact, I know you will get it. All right dear, if you like this video, give it a big thumbs up, comment down below, and remember to subscribe to my channel. All right.